St. Bartholomew remained faithful to Christ, even in the face of suffering and death. His courage challenges us to stand firm in our faith, trust in God, and never compromise the truth of the gospel. Lord, grant us the grace and courage to remain faithful to our beliefs and to be bold witnesses of your love. Amen. San Bartolomeo permaneció fiel a Cristo, incluso ante el sufrimiento y la muerte. Su valentía nos desafía a mantenernos firmes en nuestra fe, confiar en Dios y nunca comprometer la verdad del Evangelio. Señor, concédenos la gracia y el valor para permanecer fieles a nuestras convicciones y ser testigos valientes de tu amor. Amen. Bartholomew dị asọ kwudosiri ike n'okwukwe ọbụladị n'ime afụfụ na ọnwụ. Ntachite obi ya na-eche okwukwe anyị na ntụkwasị obi anyị na Chukwu aka mgba, ka anyị ghara iji eziokwu nke ozi ọma egwu egwu. Dinwenụ, nye anyị amara na obi siri ike nke anyị ga-eji kwudosie ike n'ihe anyị kwenyelụ were bụrụ ndị osiari kwụ chịm n'ịhụnanya. Amen. Dios te bendiga. Chineke gọzie gị. God bless you. Amen.